Gbowe Igbo mma mmanụ udo dịrị unu nke onye shiri ya zere. Aha m bụ Chikezie, awụ m nwanne unu nwoke. Anyị pụtachala. Aga m asị ndụ mmiri ndụ azụ, mmiri atala ma azụ anwụna. Ihe m bịara taa ka mụ unu nọrịa wụ tụkọta uche, kwuo okwu banyere ọrịa karịrị ọrịa obiri na aja ọcha nke na-enye ala Igbo nsogbu taa. Anyị kelere Chineke na ọrịa abịala na njedebe. Enwere okwu anyị na-ekwu mgbe anyị dị ntakịrị, maka na ndị Igbo sị gịnị, o ji mmadụ n'ala ji onwe ya. Ijiri mmadụ n'ala iji onwe gị, ma ịhapụ onye ahụ ị ga-ebili. Nke a bụ eziokwu. Mgbe anyị dịkwa ntakịrị, nwere okwu anyị na-ekwu na bekee, anyị si a warder is a prisoner. Maka na ile onye nche warder, ị ga-ahụ na ebe ọbụla onye mkpọrọ nọ ka ọ na-anọ. Ọwụ na onye mkpọrọ nọrọ n'ime ụlọ, onye warder ga-anọ n'eji na-eje ya. Isiokwu mbụ, ihe gbasara ihe osu n'ala Igbo. Ụfọdụ mmadụ sị arụrụ ala gba afọ ya ghọọ omenala, mana anyị agaghị echefu na arụrụ ala wa arụrụ ala, arụrụ ala wa ihe ọma. Ụfọdụ ga-asị osikwana anyị n'aka, onye nna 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 anyị ha bidoro awụ omenala, anyị ga-ahapụ ya. Mana m ajụọ gị, ọ dị mma inwe onye ara n'obodo, mana ele onye ọ ga-esi n'ụlọ ya pụta. Ọ bụrụ na ịkpapụla gagharịa n'obodo, ama m na ọtụtụ ndị mmadụ ndị nọ mba ofesi ga-ekwete na ihe a na-ekwu. N'agbanyeghị otu gị na onye ọcha si dị na mma, ọ ga na-ahụ gị na-akpapụ gị akpapụ ka onye ojii. Ya mere, gị onye a na-akpapụ akpapụ n'obodo ndị ọcha ma ebe ọzọ ị gara mee ihe, ị na-ahụ otu o si ewute, otu o si afụ ụfụ n'obi, ma ọfọzie onye nna nna ga-asị, nne nne ga-asịkwa na asị na ndị a ka a gọọrọ arụsị. Onye gọọrọ mmadụ ibe ya arụsị? Akwa mmadụ? Ọwụ mmụọ? Mba, ọ mmadụ gọrọ arụsị. Ọkwa mmadụ ga-emebi arụsị. Onye gị na ya soro too, unu na-erikọ nri n'ofu efere, unu gụkọrọ akwụkwọ n'otu ebe, eruzie mgbe a na-alụ, akụkọ abaa ya. Gịnị wụ iwe? Gịnị wụ ihe mmadụ ji n'aka sị ihe anyị jiri mee ihe dị ụta na-awụ ihe nna nna anyị ha? Nne nna nna, akwa mmadụ ka ha wụ? Akwa mmadụ ka anyị wụ? Ọ ga-adị mkpa anyị mebie ụdị ajọ ihe a, wụ ihe na-emebi ala Igbo. Nkwana ihe onye ọbụla kwekọtara, onye ọbụla, enwe onye chọrọ ka ọ nọrọ. Maka na anyị chọpụtara na uru na ọghọm dị na ihe a. Enweghị na uru na ya, ọwa ọghọm ihe nọ na ihe a. Maka ndị na-ekwu, ndị na-eme advert na redio na TV, ha sị na uru na ọghọm dị na ngwa ahịa karịrị akarị, ma ha sị gị na uru karịrị akarị. Ma niile nke gbasara osu ịkpapụ mmadụ, ele uru anyị nwetara ya. Mmadụ na mmadụ yichaa, ị ga-ahụ oru mgbe a na-alụ di, onye ahụ gawa ugwu Awụsa ga chọrọ nwaanyị ma ọ ga lụrụ di. O nwere ike gawala Yoruba, iwuru onye ahụ oru echi asịrị enwere ihe ọma na-abịa n'ala Igbo, ị ga-ekwe ka ọ bịa? Ndị bekee kpọrọ ya food for thought. Jụọ okwu onwe gị ajụ. Ịga n'obodo dị iche iche, a sị na egbuole ndị Naijiria na South Korea, ọwụ ụmụ Igbo. Egbuole ndị Naijiria na India, ọwụ ụmụ Igbo. Egbuole na South Africa, ọwụ ụmụ Igbo. Gbachiele shọpụ ndị Igbo na Ghana. Ebe ọbụla ihe a na-eme, ọwụ ụmụ Igbo. Ndị Awụsa chiwaka ọgwụ ha, ewere ọbara ụmụ Igbo chụọ aja. Maka gịnị? Igbo etiri onwe ha na nsogbu, ji aka ka onwe ha ọbụ. Ya mere onye ọbụla abịa ewere anyị na-akpa sọt. Ị ga-ajụ onwe gị, gịnị mere o ji dị ụta? Abụrụ anyị ọnụ?
ọtụtụ ndị mmadụ ama na anyị na-abụ onwe anyị ọnụ kwa ụbọchị. Ya mere aga m asị ụmụnne m, biko asị ihe ọbụla nwere mbido na-enwekwa njedebe. Anyị kelere Chineke na o chefughị ụmụ ya, maka na ọ bịara zitere anyị otu nwa ya, ya wụ Joseph Okechukwu, onye ọ gwara sị, nna gaa zọpụtara m ụmụaka, kpọpụtara m ụmụ Igbo, tọpụta ha n'abụọ. Onye ọbụla chọrọ Biafra. Ọnwụ na ha na-akpapụ gị akpapụ, na-akpọ gị osu, na-akpọ gị ome, na-akpọ gị ohu, ekwute okwu Biafra, ị ga-ekwe ka o mee? Ị ga-ekwe? Maka na ịmata emechaa nweta ya, eruzie mgbe ahụ asụọ gị kewa akwụ. Ya mere biko Chineke agwala anyị site na nwa ya nwoke Joseph Okechukwu si anyị na ya ga-atọpụ anyị n'abụọ, na ya ga-ebibi ihe a. Maka na ọtụtụ n'ime anyị mana ihe awụ ihe anyị ma na ọwụ nsogbu, mana ihe a na-elezi anya wụ olee onye ga-eme gịnị, ga-epu ụzọ epete n'ihu si ka hapụ ịsịkwa na iso. Mana Chineke abịala jiri aka ya lụọrọ anyị ọgụ a. Ya mere ụmụnne m, n'ọnwa Disemba ụmụ Igbo niile ebe ọbụla ha nọ ga-agbakọta, tikọta aka, ma ndị nọ mba ofesi ma ndị ereghere, ndị ne ga-alọta bịa n'ihu Chineke si biko gbaghara, emeela ihe gbasara ozu. Maka na ndị ji ọkpọfọ ndị nri, eze nri na onwe ya ekwuola sị gịnị ha mee n'ala ya. Ya mere m na-ajụ nwanne m nwoke na nwanne m nwaanyị ka anyị gbaa mbọ hụ na anyị melara ihe a. Gịnị mere anyị ga-eji nọrọ na-eke onwe anyị ọbụ ụbọchị niile? Gịnị mere anyị ga-eji nọrọ ihe mmadụ mere uke okechie mmadụ ibe ya ka mmadụ ibe ya hapụ ịwụ mmadụ? Mana Chukwu kwere n'ụta. Anyị kelere Chineke maka izitere anyị nwa ya nwoke Joseph Okechukwu. Ya mere aga m asị biko gbaanụ mbọ ka anyị kwado nwanne anyị nwoke a site n'ịkwado ya na ihe gbasara ego, maka na anyị ma na ụdị ihe a anyị kwesịrị iji ego kwado rụọ ọrụ nọ n'ime ihe a ka anyị nwee ike bibie ihe a, ka onye ọbụla nwere onwe ya. Ka mgbe Biafra ga-abịa, onye ọbụla eketa oke hụ onwe ya ka onye Biafra, tinye obi ya n'uche ya na ihe niile o ji wụrụ mmadụ n'ime ya, ịhụ na anyị nwetara ya, birikwenụ n'udo n'ime ya. Maka na site n'ozi nwanne anyị nwoke ọsị Chukwu si ọnwụ na-emebighị ihe a Biafra ga-awa akụkọ ifo. Ya mere ụmụnne m, ka anyị gbaanụ mbọ ma kwadokwa nwanne anyị nwoke, kwado ndị otu Celibacy International, ndị awụ ndị Chukwu jikwara ngwa ọrụ ma ihe gbasara ekpere. Ihe awụ ndị agha nke obe, agha nke ihe gbasara osu na ihe gbasara ala Biafra. Biko onye ọbụla, otu ọbụla ọha gị, gaa na GoFundMe account No Longer a Slave. Otu ọbụla ọha gị ga-etunye ka anyị nwee ike rụọ ọrụ a Chineke si anyị rụọ, ka anyị nwee ike kwado nwanne anyị nwoke Joseph Okechukwu ka o nwee ike rụọ ọrụ a otu o kwesịrị. Ọnwụ na ị nọ na Nigeria, ma ị ga-aga na ọba ego Fidelity Bank. Account number ya bụ 623 685 8014. Biko na ụmụnne m, ka anyị gbaanụ mbọ jisi n'ike hụ na anyị tinyere aka na ihe a, ka anyị nwee ike bibie ma meghachi ihe gbasara osu a, maka ọ na-adọla anyị azụ nke ọ dị ukwuu. Biko na ụmụnne m, unu echefukwala nke a ga-eme na Disemba, mgbe a ga-emebi ya, mgbe ọtụtụ ndị mmadụ ga-abịa, si n'ụwa niile ga-abịa bịa nọnye soro emebie ihe gbasara osu a. Biko na ụmụnne m, gbalịanụ
maka na ọ ga-enyere anyị aka, ọ ga-eme ka anyị gaa n'ihu, ọ ga-eme ka ọ dịrị anyị niile mma. Udo dịrị unu.